Ụmụnne m, elee otu ọ nọrọ unu hụpụrụchi ọnwa nnọọ nwe mba nnọọ awụchashiela nụmo week 1. Ọwụ na ịhụ nwanne anyị nwoke nọ ngalugbo egige m ntị n'olu ịnọga ihe m na-ekwu. Ihe m na-aga ikwu ngalugbo nwere otu o si gbasata ha. Ọ dị mkpa ka ị tụrụ ntị ha ala ka ịnụ ihe m na-ekwu. Ọ bụrụ na nwanne gị nwoke lụrụ nwaanyị, ọ lụọla nwaanyị, ihe m na-ekwu na enwere mgbe m kwuburu ya some time ago, o tetụla, mana akụkọ dị otu a apụtakwala again. Somebody wetara m ya n'abalị 4 days ago na mgbagwoju anya. Ayọnụkwala na ya ekwule discuss ọla ya gbatịala dị okwu nwa ya ọtọ, mana ọ dị mkpa ka m bịa gbutowakwa ya n'ihi mgbe ụfọdụ sometimes inwe ike post something na your platform, ọwụ ndị niile na-efolo m ga-ahụ ya, mana ọ dị mkpa ka mgbotowakwa akụkọ nọ again gbuo ya na nkenke this time. Ọ bụrụ na ị nọ ngala na ịhụ nwoke, nwanne gị nwoke alụọla nwaanyị, ọ gị toro ya, ọ ya toro m, ya kpọrọ ụmụnna ga lụọ nwunye, ụgwọ isi nwunye, lụwakwa ya, lụturucha ya ala gba nọ nwunye. Ọ mụrụ nwa, ọ mụọ nwa, nwanne gị nwoke ahụ anwụọ, gị ga-ekushie ya, gị na nwa nkushi ga-ekushi gị, ịlụbeghị nwaanyị, gị kushie nwunye nwanne m nwoke ọ nwunye nna gị, chekwe nne anụzi ọ nne gị nọ, nna gị decide ya ịkpọtara onwe ya nwa ọnụọgụ lụọ ya, nwunye nna gị, nwunye nna gị ya ọ nwụrụ, ọ lụrụ ya mgbe nne gị nọ ya, ọ lụrụ ya mgbe nne gị na-anọghị ya, ma kpelana ya nwunye nna gị ke nta. Ọ bịa wụrụ na ọ dị young and beautiful, ọ mụrụ nna gị nwa, ọ mụrụ nna gị nwa, mana gị onwe gị ịlụbeghị nwaanyị, gị decide ikushi nwunye nna gị, enwe ihe unu na-eme. Ọ gị onwe gị ịlụbeghị nwaanyị, gị decide ikushi nwunye nwanne m nwoke n'ihi na ọ dị young and beautiful, gị esi ka ikushie ya, gị na ya abụọ ịhụnanya ebuchali ọnụ na-amịarị ka okwu mgbala ha ka okwu mbere ji ha, ebe ọ nọhụrụ na-erije mbarada azụ ụlọ ihu ụlọ mkparịta ụzọ niile ụnụ na ebe ahụ, love ebuli ọnụ, gị sọ nwunye nwanne m nwoke na ọ wụzi ebe ịhụ ga-apụ na mkparanya abụọ. Marakwa amara na ịlụbe nwaanyị, ọsọkwa gị mụọrọ ya ụmụ 100, ọ nwanne gị nwoke ka ị mụgara ya, ị nweghị nwa, ị nweghị nwunye to your name. Ihe ikushi nwunye nwanne gị nwoke nkushi, ogbochi nga onwe gị ịgaga lụọ nwaanyị, kpọrọ ụmụnna ga lụọ nwaanyị, mana gị sị mba na ịlekịrị ịhụrụ ya n'anya too much, kwe na ọ mara mma, ị chọzi ka ọ laa, mana ọ mụbere nwanne gị nwoke nwa and ị chọrọ ka ọ wụrụ nwunye gị, ị chọzighị ịlụ nwaanyị ọzọ, ị chọziri end up with her. Ya ga-enwere omenala na-eme, omenala a ga-eburu ụzọ, a na-eme omenala ahụ ememe ya ọfụma. Omenala ahụ ị ga-eme ya wepụga nwanne gị nwoke aka n'ahụ ya, wepụga aha nwanne gị nwoke n'ahụ ya. Omenala ahụ ga-akpaghachi ya back to ụlọ nna ya, gị kpọrọ ụmụnna gị gaghachi ga lụgharịa ha ya, ga-akwụ ụgwọ isi ya. Ọ dị only way this lady ga-eji wụọ nwunye gị, mụọ ụmụ ahụ n'aha gị. Mana gị si butela ụkwa n'oshi ụgba na ọwụ bride price a nwanne gị nwoke kwụrụ, ebe nwanne gị nwoke akpọrọla ụmụnna ga akwụ ụgwọ isi lụọ ya, dị afọ na ọ wụọla nwunye gị automatically ebe nwanne gị nwoke na-anụzi ya. Hello, ilecha anya nwanne gị nwoke alụọla ya, kwụ ụgwọ isi, gị hụta ya na Chineke na o mere nne gị ọgọ, na ihe ị na-etu n'uko elu na ịhụ ya n'uko ala, na ịnụkwa na ọ bakwara n'uru gị nwe ị ga-alụwa hụ nwaanyị ebe nwanne nwoke alọtala this lady. Ọ dị young, ọ dị beautiful, ọ dị fresh, ọ baghị uru ka ị ga-ekushie ya ebe nwanne nwoke na-anọ ya, gị were mere nwunye, gị were gbakpoo ya, ya ebido mụwara gị ụmụ. Hello, ihe ise ka ọ gawa aha nwanne m nwoke iji hụ nwaanyị. Ụmụ niile ị mụgara nwanne m nwoke, ụmụ niile gị na nwaanyị amụrụ nwanne m nwoke ka ị mụgara ya, n'aha gị, na mgbọrọgwụ n'aha gị, ị nweghị nne m. Ịlụbe nwaanyị ijibeghị nwa, ịlụhụ nwaanyị ijighị nwa, ọhịa ọ pụtara. Mana ọ baa gị anya mmasị gị nke ukwuu, gị sị na ị chọrọ ka ụmụ ọ ga-awụ wụrụ n'aha gị, ya onwe ya kwanụ ya nwa agbọbịa wụrụkwa nwunye gị, ebe ọnwụ ekewala ya na di ya kwanụ nwanne gị nwoke, kama nwa mmanụ ga-ala agwa ya rụ mma na ọ dịla use to the family. Ọ nwere o kwesịkwaghị ikekwa o shift ole ịhụnanya nwere ebe dị elu to you. E nwere omenala a ga-eme, a ga-ewepụga aha nwanne gị na aha ya, akapụ aka nwanne gị nwoke n'aha ya, mana imeghe ya nwanne nwoke ga-adị very happy na ikushiri nwunye na ikpe nwunye ya lakpuga na ịmụgara nwa
aha ya emeghị gịnị, aha ya anwụghị. Mana gị sị mba na ị ga-alụ ya na ụmụ ọ mụrụ na ị ga-awa ụmụ gị, e nwere omenala ị ga-eme ndị obodo kwesịrị ime. Ewepụga aka nwanne gị nwoke n'ahụ this lady. Ọ ga-awụzikwa nwaanyị isi ekpe. Ọ wụrụ nwaanyị, ọ ga-aza nwaanyị isi ekpe ma ọ bụrụ na ọ ka nọ na that marriage, ọ ka nọ na that family ma di ya nwụọna. Ọ mgbe ọ ga na-aza nwaanyị isi ekpe. Mana ọ bụrụ na di ya nwụọna, ọ ka nọ na that family, ọ mụrụ di ya nwa, ọ mụrụ nwa ọmụ nwa, gị sọ ka dị young na ị chọrọ ịgala ihe ị ga-ekwegewo nwaanyị isi ekpe, ihe ọ bụla gị na ya mụrụ wụ ụmụ di ya ahụ nwụrụ anwụ ka ị mụgara ya. Mana isi ọ dabara gị n'anya, ikekwe ịhụnanya gị na ya abụọ o ruola na abụọ n'ọkpụkpọ na unu chọrọ end up together. E nwere omenala ekwesịrị ime, anapụga ya aha aka, ehichapụ ya nwaanyị isi ekpe n'ahụ, ya wee free woman. And omenala ahụ ga-eme ga-ewela nwaanyị a n'ụlọ nne na nna ya. Yes, n'ihi na mgbe ya na di ya lụrụ, ihe ha lụrụ na ọnwa ọnwụ ga-ekewa ha. Ngwa ngwa di ya nwụrụ, o nwere right ịlawa n'ụlọ nne na nna si ya na-alụgachi. O nwere right ịnọ ga ebe ahụ si ya na-alụgachi na ya alụọla di, na ya achọghị ịlụgharị di ọzọ. Choice ahụ bụ nke this woman. Ọ ga-ebu ụzọ take that choice ịla n'ụlọ nna ya na-alụgachi ebe di ya bịara lụ na ọ nwụrụ na hapụga ya na ka ya ga-alụgharịrị di. Choice a, this choice dịra nwaanyị ọbụla di ya nwụrụ. Mana ọ na ọ mụrụ di ya ụmụ, ọ chọkwa ịga lụgharịa di, ọkụkwa alụgharị di, o nwere that right. That particular right nwaanyị ahụ nwe ya. O decide ya na ya ga-alụgharị di ya, na chọzi ịnọ na ya gaghị anọli na ya dị young n'ebe di ya anwụọna, na ọnwụ kewara ha. Ọnwụ na-ekewa mmadụ abụọ, di na nwaanyị. Ọnwụ na-ekewa ha, ọnwụ na-ekewa di na nwaanyị. Ụmụ na-anagide ha n'otu aha. Ọzọ, ọnwụ kewara di na nwaanyị mana ụmụaka nagidere ha n'otu aha. Ya decide ya na ya chọrọ ịla ya na ebe ọnwụ di ya nwụọna, ọ ga-alagodo ụmụnna ya abịa eme omenala ahụ. Gonwa kwuchizie kpọrọ ụmụnna ga-eme gịnị, lụọ ya. Ọ dịziri family ke nwaanyị n'aka n'obi ha. Ha sị ebe nwa na nwanne nwoke alụọla, kwa ụgwọ isi eme ihe niile. Ngwa mee ihe rote, eme ihe rote. Ụmụnna abụọ agbakọọ. Ọ wụrụ na ekege that lady di to your name. Ọ wụ n'ụdị ị ga-eji lụọ this lady. Ụmụaka ọ mụrụ awụrụ ụmụ gị, ya onwe ya awụrụ nwunye gị. Don't make mistake about that. Ekwekwala mmadụ ọbụla ghọrịa gị. Ọ ihe m sị ka m bịa gwa gị, biko mara nke wụ nke gị, mara nke wụ nke nwanne gị nwoke, mara nke wụ nke nna gị. Kechie teritere gị. Igbo sị nne mụọ ọgụ mụọ nnọ n'obi n'obi. Mara nke wụ nke gị. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.